Ndewonu ndị ọma njem ọnụ. Nnọọ na nkụzi anyị nke taa. Ọ ka bụ m, enyi gị Ebube. Taa, anyị ga-anụ akụkọ banyere otu nwaanyị nta aha ya bụ Nkechi. Nkechi mara mma, mana omume ya jọgburu onwe ya. Anyị ga-ahụ ihe mere Nkechi na otu o siri mụta ihe. Ị dịkwa njikere? Nọdụ jụụ, gee ntị ma nwee ọṅụ n'akụkọ a. Otu ụbọchị n'obodo Ụmụọma, ebe a ka nwaanyị nta ahụ aha ya bụ Nkechi dị. Nkechi mara mma nke ukwuu. Anya ya na-enwu enwu, ntutu ya toro ogologo, mana agwa ya jọgburu onwe ya. Nkechi anaghị enwe nsọpụrụ n'ebe nne ma ọ bụ nna ya nọ. Ọ naghị asọpụrụkwa ma ndị okenye. Ọ na-agwa nne na nna ya okwu n'olu ike, na-akpọkwa ndị enyi ya aha dị iche iche. Mgbe ọbụla nne ya ziri ya ka o nyere ya aka ime ihe, Nkechi na-ama ọsọ. Ọ na-eti aka n'ala sị, "Nne, gịnị mere ị na-ezi m ugbu a m na-egwuri egwu? Ike adịghị m, ana m eme." Nne ya na-agba mbọ ịkụziri ya inwe nsọpụrụ, mana Nkechi aṅaghị ntị na nke a. N'ụlọ akwụkwọ, Nkechi anaghị ekwe ka ya na ndị enyi ya kekọrịa ihe. Ọ naghịkwa ege ntị mgbe onye nkụzi na-akụzi ihe. Otu ụbọchị, onye nkụzi gwara Nkechi ka o gee ntị ka ọ mụta ihe. Nkechi sịrị ya n'olu ike, "Onye nkụzi, ị na-ekwu ọtụtụ okwu, rapụ m aka ka m mee n'uche m." Otu ụbọchị, Nkechi etetaghị n'oge ịga ụlọ akwụkwọ. Mgbe o tetara, nri ụtụtụ ya jụrụ oyi. Nkechi sị nne ya, "Nne, gịnị mere nri ụtụtụ m jụrụ oyi? I meghị ka ọ dị ọkụ." Nne ya lere ya anya, fee n'isi, sị ya, "Nkechi nwa m, gbanwee omume gị, nwee omume ọma, ọ dị ezi mkpa." Nkechi aṅaghị ntị n'ihe nne ya kwuru. N'ụlọ akwụkwọ, mgbe oge ihe eserese ruru, mkpịsị odee Nkechi gbajiri. Ọ dịghị onye na-enyere ya aka n'ihi na ọ dịghị onye hụrụ ya n'anya. Nkechi nwere obi ọjọọ n'ihi nke a. Iwe juru ya n'obi, o wee nwee mwụta. Ọ na-anọdụ naanị onwe ya. Mgbe ụbọchị ahụ na-abịa na njedebe, Nkechi gara n'akụkụ mmiri igwuri egwu. Ọ hụrụ nwa nnụnụ nke nku ya gbajiri. Nnụnụ ahụ nọ n'ihe ụfụ. Ọ na-ele ya anya dị ka onye na-arụ enyemaka. Ma Nkechi enyeghị ya aka, kama ọ sịrị ya, "Si ebe a pụọ, enweghị m oge maka gị." Mgbe ọ gara njem nwantịntị oge, ọ kpọbiri ụkwụ ya na nkume dabanye na mmiri ruru unyi. Akwa akwụkwọ ya na-eru unyi nke ukwuu. Akpa ya jupụtara na mmiri. Ọ malite ịkwa akwa. Mgbe ọ lara n'ụlọ, nne ya kpọrọ ya nwayọọ gaa n'akụkụ, sachaa ya uwe ya. Nkechi wee nwee mmetụta. Ọ sị n'olu nwayọọ, "Nne, gbaghara m ajọ omume m niile. Achọrọ m ịbụ ezigbo nwa malite taa gaa n'ihu." Nne ya gwara ya n'obi ọṅụ sị, "Nwa m, oge adịghị agafe ime omume ọma. Omume ọma na-eme ka iru mmadụ pụta ìhè karịa." Malite n'ụbọchị ahụ, Nkechi gbanwere n'omume ya. Ọ na-asịkwa, "Biko na daalụ." Ọ na-enyekwa nne na nna ya nsọpụrụ, ma ndị okenye Ya na ụmụaka ibe ya na-ekekọrịtakwa ihe. N'ụlọ akwụkwọ, ọ malitere ịṅa ntị n'ihe onye nkụzi na-akụzi, na-emekwa nke ọma n'akwụkwọ ya. Onye nkụzi wee sị, "Nke a bụ Nkechi m maara na ọ dị n'ime gị kemgbe." Mmadụ niile hụkwara Nkechi n'anya n'ihi mgbanwe ahụ dị n'ime ya. Nke a na-akụziri anyị na mma na-esite n'omume na akparamagwa apụta, ọ bụghị n'uwe ma ọ bụ n'aha, kama omume anyị na-eme. Ka anyị hụ mgbe ọzọ na ihe nkụzi ọzọ. Udo dịrị unu.